Jesus anolodo n'akwụkwọ ya koziri ụzọ takọ na-eguzo n'etiti anyị ji nwayọ na-asị bịa nzukọ nke ga-abụ naanị n'ọṅụ mgbe obi anyị ga-abụ n'ike nke njọ Jizọs n'ụlọ ebighị ebi anyị na gị ga-ezukọ kwerenụ ka ụmụnta bịakutem ka obi niile ṅụrịa n'okwu ya ka ọ bụrụ onye anyị rọtara anọlọdọ ịbịa nzukọ nke ga-abụ naanị n'ọṅụ mgbe obi anyị ga-abụ n'ike nke njọ Jizọs n'ụlọ ebighị ebi anyị na gị ga-ezukọ chetanụ na nọnyere anyị taa nya ntị ihe o nyere anyị n'iwu n'olu nwayọ ya si